Igbo ne mara gem take na kwa ma no boss nketa ata biko na ono mala Igwe Credo of money ya mana Igwe Credo boy supporter of no evil. He also be share his own opinion regarding the Cold War na ganimu no kodeza kamoni ana abakpali because I've been saying the same thing Igwe Credo kuna this video now. There is a spirit of disagreement and disunity battle na Christendom. And it is quite unfortunate that spirit landed in Catholic Church and they decided to scatter what God has given to them because of envy and jealousy. Even if they did not admit it openly, there is this spirit of envy and jealousy in Hanime now. And Nandi na asu efuele this thing bundi na kwetero na Christianity. Because now most of them hate Ebuka Obi, they will not larry around the Reverend Father. Kahamekation and support to Father na ginger na you want to engineer all these things now. Now just because now they want to gather more strength. None of them love this priest more. None of them love them. Because he just check a video Reverend Joy yesterday night. One video one on me white. Each and that comment he was forced to off the comment section because nande mother be kwabera attack I say no ni bofu. Magi ham everybody no ni bofu no more they don't even trust you guys. Then Matthias na feel no nekwelo no nekweziokwu. Yes, this morning was live on Ebonyi TV where we also oje. Si no neti no na afọ oje na ho ya na afọ onye obono ofo. That now na who ya na afọ onye obono ofo until Christianity akwapo na Igbo ai. Akwakwuno na afọ. So like me be Igwe Credo ku na this video because achom ku no kabara go chant you ofuma ku no no ihe Igwe Credo ku especially towards our Catholic priest and what their agenda is. Igwe Credo was the first person who raised the alarm over the maltreatment of reverend sisters na Igbo ai, especially in that father na sister disrespect. Na sister Jena nke father parish but parish ke bi yambaji bi yanka father see and he did that please is not meant for sisters. No man to self. And the sister left with shame. Mama kwa the same father carries kwa alarm ebe ha na eje agbo oringo na Asaba. Agbasa church like this Sunday gacha Monday morning evening father Ebuka na hotel of Utenwasa haya no gina na Asaba until Friday morning na land there. Obia kwadobe maka against Sunday kwa ndi yedo mass. What a shame. So na nene this video. God one. Ganu ntị. Ozi am bịara izulu unu tata anụnwa. Bụ maka ndị Christians. Ifelu unu na-emem. Christians ifelu unu na-emem. Ọ bụrụ ibe Fada Obi Ekezie kuzili anyị mgbe anyị na-amụ catechism na St. Anthony's Parish Ifiteọka ka nna afụzi ndị Christians na-eme. Before now, Christians they live in harmony. Abia no ordinary, ndị wu pagan. Pagans say nwere an association. Mana ndị Christian were even na CAN. Christian Association of Nigeria. Dịka ọnụ na-emeke ihe ọnụ. Onwe nghọtave dị na Christianity. Unu agbakọnata ọnụ na CAN. Settle onya amicably. Zone ezo settle onya. Etu CAN si wee dị ka esi wee nwee NBA Nigeria Bar Association. Etu a ka esi wee nwekwe other associations so then Mande NJU Nigeria Union of Teachers ma Nigeria Union of Journalists. Etu a ka o si wee dị different association bịa together form a body. Onwe ka iwe si wee dị ha bịakọta ọnụ bịa mee gịnị solve what their matter amicably. Etu aka CAN si wee dị na Nigeria mana kita ọ dịzi etu ahụ. Ihe afụzi a Christian instead ọ ya report a matter na CAN ka solve onye amicably quietly ka Christians si wee kwesị isi na solve their things. Mgbe gboo ọwụ na a reverend father major a reverend father ebulu the matter je na Roman Catholic Church bịakwute bishop abịakwute ndị a na-akpọ body of administrators. Enwe ndị a na-akpọ administrators nọ na cathedral na settle dispute between a reverend father and a reverend father.
a reverend sister and a reverend sister. E settle onya amicably lezezo settle all the matter. Mana Christians, ikunu golomo. You people allowed pagans. How we penetrate ye unu. Ha putazia na Christianity or ndị Christians na agba onwe ba mgba. Ifelu unu we na emem. How can I boldly call myself a Christian? And unwe allow one the pagan. However, batana Christianity. Where will nya? Where yila wolo? When I roll you? Nke na a Christian we problem. A clergy na a clergy we a simple defined problem. Amara mi we na saloon whether me go mo wo kika. Okika na esezi okwu na Christianity. Okika na esezi okwu na Christianity anọkata na asị na bishop Ọka diocese na bishop Onitsha archdiocese na ba na agba war to the extent na bapụtazi na social media na agba onwe ba na banter words. Ai ewu chima uri ye Fada Obi ekezi ekuzila anyị na catechism. Ọ bụrụ ibe nkuzi nke okwe kuzila anyị. Christians ifelu unu na-eme m. I cannot boldly come out and say that I'm a Christian. I cannot boldly come out to say yes, na my mother mo musunya mo no ka. Ifelu unu na-emem. Problem Christians na-enwe between and among themselves. The pagans we etiru unu that uke. Unu na amara amalu. Ndị pagans we efunyalu na aso n'ọnụ. Ndị pagans bata mix ye up with ndị ụka na aghọli unu. Nya, ndị pagans ndị ọgọ mmụọ mix up. Ụfọdụ nya, ha bata n'ụka dowe onwe as Christians. When na aghọli unu, when na manipulate unu. Ọ dị nnọọ ka apụta na Roman Catholic Church asị na enwere ndị pastoral council. N'ime da pastoral council bụ ndị ewepụta ebu ndị ụka tụkwasala obi that they are ready to defend. Okay, not just pastoral council, ndị night wụ ndị ụka wepụta to defend the church. Mana n'ime night ya bụ enwe most of them were pagans. Yes. N'ime members of the pastoral council have enwere ndị wụ pagans. Ndị bubu ndị core ordinary, but because they are political in nature, politicians or na akwade na azo PG, ewoluzi ụka will cover themselves. Politicians ji ụka cover themselves, but inside themselves they are pagans. I can swear an oath na n'ime ụlọ ụka ahụ na ndị abịa n'ụlọ ụka ndị wu pagans n'ime ụlọ ụka ahụ ndị bụ Christian the 60% wu pagans. I can swear an oath. Onda abu nocha no ka jideche positions. Bulucha ndị pastoral council, bulucha night. Over when they patronize native doctors. Those are the people who will tell you enmity into the Christendom. There were so many things about Christianity. Ma kowale. Gimwa no we wo daddy G.O. Gimwa no we wo father. Gimwa wo bishop amara. Anyi nwa na-eje n'okwu alụsị nọrụ na-afụ ndị na-abịa n'afụ ndị dibịa. Yes. Anyị nwa ndị na-anọ na-eme baza. Na-eme fundraising mmalụ ndị na-abịa eweta ego nu ji arụ n'ụka. Pagans bata na ụka. Wee chọọ ka bagasa the unity dị na Christendom. Christ died for Christianity. In my own understanding, Christ be anwo we an institution about Christianity. Christianity. Also na me ube go that one nonso. Now the kingdom of darkness can never, should never, anyone called naka. Give one up a pagan. Ni we Christian, monga we pagan. One I can get wule Christian. Adim ni body no Igbo. Nwere ive a na-eme na pagan ma amara, nwere ive a na-eme n'ụka ma amara.
Christians allow pagans heyilakwa as Christian na wolf in sheep clothing. Bena agasa iwunu na-eme. Onya mene ya fu a clergyman of God. Opota na public in the social media. Ona akoto a clergyman of God ibie. Ina akpali a clergyman of God ibe. Iwa awum olo ekwensu kunya na Christianity. Ko we disorganize ya the Christian missionaries. Ndaropta for them to be the defenders of Christianity. Bomo e pagan mana omunga na agwagi even amen. Katakata na ogbagala de na Christianity wonde pagans webatanya. Hatilu no ogbagala. Have you a division of labor? Then can ask if on the pagan van support onye nka. Asi no onye nwa nwere ụnọ ụka. Na Ebonyi state and I support ya against onye nke nwere ụnọ ụka na Abuja. Mana mala amalu na unu na about Christians. You people are serving one person, which is Christ. Mana ndị ordinana, ndị pagans batara akwilu unu mkpụrụ ọgba aghala. It is not how it is supposed to be. CAN is an association of Christians in Nigeria. Unwe problem. Report it to the leadership of CAN. Obunobi nada mwelu ngotafe. Onye kan na yonde ordinana seva. You people should come together. Kununwe an association. Obu na native doctor nka na native doctor nka nwe problem. Una report what the matter to your association and solve one ya n'ime association. You cannot see a lawyer and a lawyer you be a problem. Ha put na social media na agbawo. Ha try anya try. NBA Nigeria Bar Association I call all the two of them to order. Ha bia na association, ha bia na NBA. I solve all the problem. That is how it should be. Na Christianity, na paganism. Una apota na eto unu faka. Onye nka na akpo Holy Spirit, onye nka na akpo Holy Spirit. Una apota na social media na awo unu na. If it is the same Holy Spirit unu na akpo, uye na alu olu n'ime unu na abo. Una ya apota na social media na akonu. Do you know what the Holy Spirit stands for? You as a Christian, do you know what the Holy Spirit stands for? Give me a Christian, who a clergy, who that the G.O. Go father, who pastor. Do you know what the Holy Spirit, who is the comforter? Do you know the institution of the Holy Spirit, what it stands for? Immediately with the comforter, the intermediary between the Father and the Son, the comforter, the missionary. Do you know what it means that Christ died, resurrected and ascended, and he promised no one ascend into heaven to report back to the Father? Now use it to line a comforter. Somebody that is not flesh but spirit. As Christians, that particular institution should be working. Should be the institution, the inspiration. Yeah, even all Christianity should lie upon the Holy Spirit. The Holy Spirit is Christianity. Christ abia go mego nkiena. Where's it line the Holy Spirit? He was saying na the Holy Spirit bunyanwa na achi Christianity. Unu we no lu ime that same Christianity. Believing in the Holy Spirit wana agbo unu wo. Hi. Ifelu nemem. Oburu ye Reverend Father CJ Kajeta na obi ekezie onye agoro kuzila ina St. Anthony. Kunu nemezi. Christianity lies on the foundation of the Holy Spirit. Christ came and died. When inaugurate a fountain and about Christianity.
where another Christianity, where anyi n'aka the Holy Spirit, who is the comforter. The Holy Spirit, who is a spiritual being, to guide the missionaries. Bible meleka as Christians now. When the apostles were in the upper room, the Holy Spirit descended on them. That was when Christianity started. Because after Christ died, Christianity began. Even our practice before we follow Old Testament, the God of Abraham, Elijah. But when Christ came, died, sacrificed himself, and we will be concerned about Christianity. Christ-like. People that live Christ-like. Christ, where alani konana, where the Holy Spirit, who is the comforter. It wasn't nabia's anime Christianity and aneme ngotafe. No uzofu. A uzofu. Uzo kaisi aga. Onye nka na akone no onye nka na akonana. It wasn't no iwe no. Hi. Unu wasn't no ko si kwesiede. Hi, ifele. As in the Holy Spirit should minister to me personally to understand what it takes to be a Christian. Many of these clergymen no longer preach about what it takes, what Christians should look like, be. If you Christians are now on social media, naked, I want to tell you basically without any fear or favor. Also, you see no onye wana akwụmụgwọ. Also, you see no onye wana nwere onye na akwụmụgwọ. Christians ifelu unu na-emem. Ifelu unu na-emem. Christians are supposed to be united because Christians are together in one body, one soul, which is the Eucharist, the body and blood of Christ. It was the mission of Christ that brought about Christianity. And it was Christ that brought in the Holy Spirit. Where are the Holy Spirit? The Holy Spirit. To mentor us, to minister to us, to control us, to educate us, to tell us what to do at a particular time. We welcome not that same Holy Spirit. Now function ni munu. Unwana abo munu wo. Iva ano. Iva ana azoka ma amara. Ana azoki ka ana azego. Kedonye ka we nwe ego, kedonye ka we nwe crowd. Ifelu unu na-emem. Oyiwe mbiala egwu unu. Ndị pagans kwelu unu mkpụrụ ọgba aghala. Unu wee saya aka na abọ wee ghọrọ dị mkpụrụ ọgba aghala na anọchọba na apampaba. Ha wee welu unu na-eme ihe sọlụba. Kachi wonu.